anyị ga-aga n'iru site n'ile anya n'akwụkwọ a ji eri oriri nsọ ka anyị na mpịaji nke anọ ebe edore maọbụ na Krismas a mụrụ nye anyị Kraịst onye nwe anyị kele anyị na mpịaji nke ise akwajere ori nsọ. Please, if you cannot follow it in Igbo language, you can as well follow us in English part on the right side. Kolekt maka ịdị ọcha nke obi mmadụ niile Chineke nke pụrụ ihe niile onye obi niile onye maara ọchịchọ niile onye adịghị ezo onye ọbụla sachaa echiche nke obi anyị site n'ikpe ime nke mmụọ nsọ gị ka anyị wee hụ n'anya nke ọma wee bulie nsọ ka o si wee kwesị site na Kraịst onye nwe anyị. Otuto dị Chineke n'ebe kasịsị elu mmadụ niile udo dịkwara ndị ya n'ụwa onye nwe anyị Chineke eze nke eluigwe Chineke bụ nna nke pụrụ ihe niile anyị na-asọpụrụ gị anyị na-enye gị ekele anyị na-eto gị na-ekele gị onye nwe anyị Jizọs Kraịst na ndụ ọbara nke nna onye nwe anyị Chineke nwa atụrụ Chineke ị na-ekwu mmehie nke ụwa mere anyị ebere ị na-anọ n'aka nri gị na nara ekpere anyị n'ihi na naanị gị bụ onye nsọ ahụ naanị gị bụ onye kachasị elu Jizọs Kraịst tinyere mmụọ nsọ n'otuto nke Chineke bụ nna. Amen. Ile na mpịaji nke asatọ page 8 the liturgy book. Nchịkọta nke iwu onye nwe Jizọs Kraịst kwuru sị nụrụ o Israel onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ, ọ bụ nke a ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dị iwu ọzọ karịa iwu ndị a. Iwu dum na ndị amụma dịkwasị iwu abụọ ndị a. Mpịaji nke iri page 10. Chineke hụrụ ụwa n'anya rinne na onye naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ọzọpụta na mmehie anyị niile ka ọ bụrụ nke na-ebuchara ya ọnụ anyị n'ebe ndị n'eluigwe ma butekwa ya na ndụ ebighị ebi. N'ụlọ okwu St. John kwuru ọ bụ na onye ọbụla emehie anyị nwere otu onye na-ebuchara ya ọnụ anyị n'ebe nna anyị nọ, ya bụ Jizọs Kraịst bụ onye ezi omume. Ihe onwe ya bụkwa ihe iju Chineke mgbe banyere mmehie anyị niile. Ka anyị nwee n'obi nchegharị n'okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe Chineke nyere anyị n'iwu, maka na mmadụ niile na-ebikọ n'ịhụnanya na udo. Ka anyị were nwayọọ gboo ikpere n'ala. Mmadụ niile ka anyị sị Chineke anyị ewere obi
Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị na-echegharị n'ezie, ka o merụ unu ebere, ka ọ gbaghara unu, ma zọpụta unu n'aka mmehie unu niile, ka onye unu ike gbakwa unu n'ezi ihe niile, ka o tụrụ na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Ekpere nke Onyenwe anyị. Ka ekpere Chineke. Sọnde nke mbụ ka Epifani gara Kolekt na mpịampị akwa ebiri ebi. Onyenwe anyị, anyị na-arịọ gị ka ị were ebere na ekpere nke ndị gị ndị na-akpọku gị, kwee ka ha hụ marakwa ihe nke kwesịrị ha ka ha mee, ka ha nwekwa amara na ike iji mezuo ha n'ụzọ kwesịrị ntụkwasị obi site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Ugbu a ka anụ ihe mmụta nke mbụ. Our first lesson is taken from the book of Genesis, chapter 1, beginning to read from verse 1. Ihe ọgụgụ nke mbụ ga-esi n'akwụkwọ Genesis, isi nke mbụ, malite na amaokwu nke mbụ. Na mbụ, Chineke kere eluigwe n'ụwa. Ụwa wee bụrụ ihe tọgbọrọ n'efu na ihe tọgbọrọ nkịtị. Ọchịchịrị dịkwa n'elu ogbu mmiri. Mmụọ Chineke na-erugharịkwa n'elu mmiri. Chineke wee sị, ka ihe dị, ihe wee dị. Chineke wee hụ ihe ahụ na ọ dị mma. Chineke wee kpaa oke n'etiti ihe ahụ na ọchịchịrị ahụ. Chineke wee kpọọ ihe ahụ ehihie. Ọchịchịrị ahụ ka ọ kpọkwara abalị. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ otu ụbọchị. Nke a bụ okwu Onyenwe anyị. Abụ dịrị ụbọchị taa. Abụ-Ọma dịrị ụbọchị taa, Psalm 29. Psalm 29. Yeah.
nọdụ ala maka ịmụta anyị nke abụọ. Ihe mmụta anyị nke abụọ ga-esi n'akwụkwọ ọlụ ndị ozi isi nke 19 malite na amaokwu nke mbụ. Acts of the Apostles, chapter 19, beginning to read from verse 1. O wee ruo mgbe Apọlọs nọ na Kolekt, na Pọl mgbe ọ gabigasịrị n'ime elu ala, ọ bịaruru Efesọs hụ mmadụ ụfọdụ ndị na-eso Jizọs. O wee sị ha, unu natara mmụọ nsọ mgbe unu kwere? Ha sị ya, ee, kama anyị anụghị ọbụna ma e nyere mmụọ nsọ. O wee sị, ọ bụ na ịba n'ime gịnịkwa ka e mere unu baptizim? Ha wee sị, ịba n'ime baptizim nke Jọn. Pọl wee sị, Jọn ji baptizim nke nchegharị eme baptizim, na-asị ndị Juu ka ha kwere na onye ahụ nke gaje ịbịa n'azụ ya, nke ahụ bụ na Jizọs. Ma mgbe ha nụrụ nke a, ha ewe mee ha baptizim ịba n'aha onye nwanyị Jizọs. Mgbe Pọl bikwasịrị ha aka ya abụọ n'isi, mmụọ nsọ wee bịakwasị ha, ha wee kwuo okwu n'asụsụ dị iche iche ọzọ, bukwe amụma. Ha niile ra ka ndị ikom 12. Nke a bụ okwu onye nwanyị. Abụ ijigo ozi ọma na ịnụ ozi ọma, abụ 129, abụ 129. Verse 6. Edere oziọma dị nsọ, oziọma Jizọs Kraịst dịka Mark onye ozi dere ya, isi nke mbụ
malite na amaokwu nke 4. Mark chapter 1 from verse 4. John pụtara ihe, onye na-eme baptizim n'ọhịa, na-ekwusakwa baptizim nchegharị inwe mgbaghara mmehie. Ala Judea niile na ndị Jerusalem niile na-apụkuru ya. Ọ na-emekwa ha baptizim n'osimiri Jọdan, ha na-ekwupụta mmehie niile ha. John na-eyi ajị kamel, na-ekekwa akpụkpọ okike n'ụkwụ ya, na-erikwa igurube na mmanụ aṅụ nke ọhịa. Ọ na-ekwusa sị, onye ka m ike na-abịa n'azụ m, onye na-eruru ala ịtụpụ eriri akpụkpọ ụkwụ ya abụọ. Ma onwe m jiri mmiri mee unu baptizim, ma onye ahụ ga-eji mmụọ nsọ mee unu baptizim. O ruo na mgbe ahụ, Jizọs siri na Nazaret nke Galili bịa. Jọn wee mee ya baptizim n'ime Jọdan. Ngwa ngwa, mgbe o si na mmiri na-arịgo, ọ hụrụ eluigwe ka ha na-adọwa. Ọ hụkwara mmụọ nsọ dị ka nduru ka ọ na-efedakwasị ya. Olu wee si n'eluigwe daa sị, gị onwe gị bụ ọkpara m hụrụ n'anya, ihe gị dị m ezi mma. Ozi ọma nke Kraịst. Ka anyị kpere. Ka anyị hụlata isi n'ekpere. Ezi Chineke, anyị na-enyeghachi gị ekele niile na otuto niile, n'ihi na ọ tọrọ gị, ọ masịrị gị na anyị ga-abụ ndị dị ndụ taa n'ala ndị dị ndụ. Ịṅụrị ọṅụ n'ihu ebube gị n'ihi mmeso imesoro anyị. Onye nwe anyị, oge akara aka eruo, anyị na-arịọ amara gị n'ofufe a ka ị kwuo n'asụsụ nke anyị ga-aghọta. Ka onye nwe anyị, ka okwu gị bụrụ agbamume, ka okwu gị bụrụ ntute, ka okwu gị bụrụ nnwere onwe, ka okwu gị weta udo, ka okwu gị weta ịtụ egwu gị. Ka mgbe anyị ga-agbacha ọsọ nke ndụ a, ka anyị wegbata ha na-agbata n'ọsọ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Praise the Lord. Hallelujah. Happy New Year to you all. Happy New Year to you too. To the glory of God, we are alive in the year 2024. To His glory, we are rejoicing in His presence for His goodness and His mercies. Yes, today is a special day because today marks the beginning of a new church in the year 2024. We started with Advent. Now we are in Epiphany, celebrating the birth, the baptism, the circumcision of our Savior, our Redeemer, Jesus Christ. Amen? Amen. People of God, I want us to reflect immediately from where we read the epistle, Acts of the Apostles, chapter 19. Acts of the Apostles, chapter 19. Cross-reference Mark chapter 1, verse 8 to 11. Acts 19:2. He said unto them, have you received the Holy Ghost since you believed? And they said unto him, we have not so much as heard whether there be any Holy Ghost. And he said unto them, unto what then were you baptized? And they said, unto John's baptism. Let us look at Mark chapter 1, verse 8 to 11.
I indeed have baptized you with water, but you shall be baptized with the Holy Ghost. And it came to pass in those days that Jesus came from Nazareth of Galilee and was baptized of John in Jordan. And straightway coming out of the water, he saw the heavens opened, and the Spirit like a dove descending upon him. And there came a voice from heaven, saying, Thou art my beloved Son, in whom I am well pleased. People of God, the new year brings us into new decisions, resolutions, and acclamations. When you enter a new year, some people decide to fast, to seek the face of God. Some people take decisions that they will not do these things they did the past year. They will not carry them over to the new year or the beginning of the year. Many decisions were taken as we march into the new year. To God be the glory. As a Christian, those decisions, we will keep them by the grace of God. Amen? Amen. Today, I want us to reflect the need of the Holy Spirit. The need of the Holy Spirit. In Acts chapter 19, we saw the story of St. Paul, an evangelist, a missioner. St. Paul went to the city of Ephesus. Ephesus is a very big city. It's a metropolitan city. It's a city made up of visitors. Then because the economy was booming, it's on record that they have about 4,000 people, merchants, businessmen from all over the world coming to Ephesus for one business or the other. And when Paul came to Ephesus, he now saw that there had been Christians there. But these Christians were baptized by John. And John's baptism is about repentance. Repent from your sins. Repent so that you will be able to make heaven when Jesus will come. This time, Jesus is not yet there when John was preaching. But this era of Paul, Jesus has already come. Amen? And now Paul asked a question. Have you received the Holy Spirit since you believed? They were confused. They said, we have not heard if there's anything like the gift of Holy Spirit. Today we may ask, why this question? This question is important because without the Holy Spirit, you cannot do it. But with the Holy Spirit, you will be on self and righteous control because of the Spirit that guides you. Paul asked this question because he found out that there was lack of spiritual dynamism. He saw business booming, but he didn't see the spiritual affairs of the people showing that there is righteousness in whatever they are doing. Why this question? Perhaps again, Paul saw that there was no vibrancy in their spiritual acts. Their faith was without favor, and then they have no power. They have no life that is in Jesus Christ. Just like many of us, our chief interest is in Jesus Christ. But today, lately, many of us are dwindling in our faith. And the question is your love growing cold? If you measure your situation, if you measure your relationship with Jesus Christ, can Paul ask you that question? Did you receive? Have you received? Do you have the Holy Spirit in you? It's now left for you to answer. In Acts chapter 13, verse 44, Paul was preaching the sermon in this city, and many people came to the city to listen to Paul. And because of the boldness in Paul, they were asking from what authority? And Paul emphasized because of the gift of Holy Spirit. So today, people of God, I'm calling upon all of us to start from where you are. Use what you have, then receive the Holy Spirit. It is said that the barren nature of Texas, and again, the harsh desert of the Middle East,
down there prove that there is bad condition. But because of faith, they were able to dig the ground. They were able to get oil. And because of that faith, the oil they received, the oil they dug out from the ground, brought economic boom. And everybody is going to Middle East, going to Texas, because of the blessings they received under the surface. If you work hard, there is something special. There is a blessing that is hidden, and that blessing is in the hand of Jesus Christ. If you discover Jesus Christ afresh in your life, be assured there is a hidden treasure waiting for you. Amen? Amen. We remember in South Africa, the land is something that is dirty. Everywhere is dirty. But because of faith, they were able to dig the dirty land. Under it, they found gold and other ornaments. This diamond and gold boomed the economy of South Africa. People of God, God is calling you. I know that all of us here are baptized, baptism of repentance. And God is calling you for baptism of Holy Spirit. If you receive this baptism of Holy Spirit, you're going to receive a boom from nothing to something. And God is assuring us again that this practice of decision you have taken, that this year you are going to be in good connection with Jesus Christ. In Isaiah chapter 45, verse 2 says, "Thus says the Lord, I will go before you in the year 2024, and I will level the unliving places, and I will shatter the bronze door and cut the iron bars into pieces." If you have faith and if you obey, this promise is for you. God is saying that I will go before you. Goodness is there already, waiting for you to have faith. Then underneath, you will now see the diamond. You will now see the gold. You remember the story of Peter. When Peter saw Jesus Christ in Matthew chapter 14, the Bible recorded, he asked in a surprise, "Master, can I come?" Jesus said, "Come." Peter stepped out from the boat, and Peter was walking on top of the sea. He was looking to Jesus Christ. He was focused. He was happy. As he was walking on top of the sea, he saw the turbulence, the wind, the negatives coming. He started shivering. When he was looking at the turbulence, instead of looking at Jesus Christ, the Bible recorded Peter began to do what? Sink. He was sinking because he removed his attention, his focus from the real. The challenge with our nation today is because of the leaders have removed their focus from the real, and they're now focusing on the economy. And the people they are supposed to focus their attention, the people are perishing and the people are dying. May God deliver us and refocus us again in Jesus' mighty name. Amen. Where are you crossing into? We have crossed into 2024. 2024 is recorded that it's a glorious year. A year to manifest the glory of God. A year we receive in abundance because of the purpose, the plan of God for us is to give us expected end, even giving us more than expectation. I brought joy to you. Isaiah recorded in Isaiah 42, that bountiful joy, great peace, divine directions and protections, and uncommon blessings shall be yours, because he has promised, I will give you a new song. 2024 is our year of glorious, joyful, happy, and ceremonial thanks to great God, because he is a God that when he promises, he fulfills. Amen? Amen. Joshua is calling us. As Paul said, did you receive? I want you to ask yourself, have I? That Holy Spirit is important. If you have this Holy Spirit, you're going to do exploit, no matter the turbulence that will emerge 2024. When Joshua was called upon to take the leadership of the people of Israel, he was looking up to Moses. He was looking up to Aaron. He
He was looking up to God, and God said to Joshua, be strong and of good courage. Be strong and of good courage. People of God, God is telling you today in Joshua chapter 1 verse 6 and Joshua chapter 1 verse 9, be strong. No matter what you are going to see, be strong. Do not be afraid. The Lord shall be with you wherever you go. The Lord shall be with you all the days of 2024. If you believe it, say a bigger amen. Amen. David, in Psalms 18, verse 2, when he saw the powers that be, when he saw the challenges of the day, as a king, things were not working fine. I want to remind you that this year, 2024, everything is not going to work fine. But David in Psalm 18, verse 2, assured us that the Lord is my rock and my fortress. The Lord is my deliverer and my strength. In him I will trust. The horn of my salvation, I will call upon him. So when you are faced with challenges, don't forget that the Lord is your rock. Don't forget to call upon him. Don't forget that he has promised that he's going to give you a free ride, breaking the bars, melting the irons. People of God, it is my prayer that this year we herald a new dawn for you and your family in Jesus' name. Amen. Finally, God is encouraging us again as people and children of God to step out from the crowd because of what you have. Paul said, do you receive, do you have? Because of what you have, let others see the Holy Spirit magnifying God through you. Let others see the Holy Spirit doing something new that will attract others, and let them start asking, what is different? Why is this person doing this? You will now open your mouth because the Spirit of God is upon me. And with that Spirit of God upon you, forget about that sickness. Forget about wickedness. Forget about that hatred. Forget about that man, that woman that is there trying to oppose you. Remember the story of Herod? When he wanted to oppose Jesus Christ, God gave a route of escape. 2024, God have already assured you that I will melt every iron. I will break into pieces all the bars. Then if you believe that, let us stand up and pray. Amen. Amen. Ọ na-eme ihe na-adịghị ekwe omume, ya mee ya. Ọ na-eme ihe na-adịghị ekwe omume, ya mee ya. Ọ na-eme ihe na-adịghị ekwe omume, ihe na-adịghị ekwe omume, ihe na-adịghị ekwe omume. Ka ọ na-eme, Jizọs na-eme ihe na-adịghị ekwe omume, ya mee ya. Ọ na-eme ihe na-adịghị ekwe omume, ya mee ya. Ọ na-eme ihe na-adịghị ekwe omume, ihe na-adịghị ekwe omume, ihe na-adịghị ekwe omume. Ka ọ na-eme. What do you have? Have you received? Yes, you have the baptism of repentance. You have the baptism believing in Jesus Christ. With Jesus, you can do it. I want to close your eyes and I want you to talk to God. Father, here am I. Here am I. Send down that gift, the gift of Holy Ghost. Send down that power, the power of Holy Spirit. Father, magnify yourself in me. Let me not just be the same, but let me be a new man with fresh oil, with fresh anointing, with fresh favor. Father, magnify yourself in me as I march 2024.
You have promised to melt every iron and to cut into pieces every bars. Lord, I surrender to you. I surrender to you. Open your mouth and pray. All the irons, all the bars, however they will rise from man, from woman, from your village, from your place of work, from that wicked man, from that wicked woman. Arise your faith. God is saying, I will melt, I will break into pieces. Pray that God will break into pieces every power that will rise against you. Your glory 2024. Every bar they will use to debar you from getting to your destiny. Pray that God will melt all of them. He is God. He is not man that he can lie. He said, have your faith. David says, the Lord is my strong tower. The Lord is my strong tower. With Jesus as your Ebenezer, be assured that 2024 is a blessed year. Amen. Take authority now, declare that I'm blessed 2024. I am blessed. No power will overcome the power of God in my life. No instrument, no agent will overpower the power of God in my life. I will live a glorious life 2024. My life will be filled with testimony. My life will be filled with praise. My life will be filled with glory to God Almighty, because he is my God. He said I should not fear. I should not fear, but be courageous. Our prayers are in Jesus' mighty name. Amen. Merciful Father, we thank you because you are God. From beginning to the end, you change it not. You promise that those that put their trust in you, they will never be put to shame. You that brought us into 2024, Lord, according to your word, we declare and we decree, 2024 is our year of testimony. Amen. Your glory will follow us wherever we go. Amen. Every bar, every iron, every man, every woman, every wicked person tormenting, planning to torment, Father, met them in the mighty name of Jesus Christ. Amen. Father, everything that you have destined for us will manifest itself. Amen. Lord, people will see us and glorify you. Amen. People will testify that our God is good and great. Amen. Thank you, glorious Father, because it is well with us. You are our strength. You are our rock. You are our Ebenezer. Father, we rely on you. As we focus on you, Father, do not allow us to sink. Jesus, your own we are, and your own will remain. Amen. Thank you, Ancient of Days. Through the mighty name of Jesus Christ, we have prayed. Amen. Please keep standing for okwu nke ndị nke Nicaea. Because mmadụ niile, page 12 of okwu nke Nicaea. Mmadụ niile ka anyị sị, anyị kwere Chineke bụ na nke bụ ihe niile, onye kere eluigwe n'ụwa, ihe niile anyị na-ahụ, ma nke anyị na-adịghị ahụ. Anyị kwere otu onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara Chineke, onye nna ya hụrụ tupu ụwa niile adị, Chineke nke pụtara na Chineke, ihe nke pụtara n'ihe, ezi Chineke nke pụtara n'ezi Chineke, onye amụtara ekeghị eke, onye na nna ya tụziri, onye sitere n'aka ya wee kee niile, ihe anyị bụ mmadụ, na n'ihi nzọpụta anyị, o si n'eluigwe rịdata, site n'ime mmụọ nsọ, o yiri anya ha bụ mmadụ, nke nwa agbọghọ na-amaghị nwoke, bụ Meri, ewee mee ya mmadụ. Ihe anyị akpọlitere ya n'omume n'ụbọchị Pontius Pilate, ọ hụrụ ahụhụ ọgwụ, elie ya n'ụbọchị nke atọ, o si n'ọnwụ bilite ọzọ, dịka akwụkwọ nsọ si kwuo, ọ rịgoro n'eluigwe, ọ na-anọ n'aka nke Nna, ọ ga-abịakwa ọzọ n'ụtụtụ ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Alaeze ya ga-enwe ọgwụgwụ. Anyị kwere na mmụọ nsọ, onye nwe anyị na-egide n'ezu, onye si na nna Mgbaghara pụta, onye anyị ekpere ntụkwa ya na nna Mgbaghara, okwu site n'ọnụ ga-ama ha. Anyị kwere n'otu Katọlik na Apọstọlik Chọọchị dị nsọ. Anyị kwere n'otu baptizim n'ihi mgbaghara mmehie. Anyị na-ele anya mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ nke ụwa ga-abịa abịa. Amen.
ekpere nke ọra mmadụ. Please, ma kneel down, please. Let us pray for the universal church, the nations, and all who govern them, the welfare of the world, the concerns of our community of faith, including those who are in need or suffering, and for the departed. We are reminded in prayer that we are part of a larger fellowship, the church, the body of Christ. Father, we pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican Communion, other churches in the world, and especially our own church, All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, and all other bishops and clergy, especially our own priest in charge, and our visiting priest in charge, and all who minister in their name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy, we pray for this congregation of All Saints Igbo Anglican Church, for those who are present and for those who are absent, or may be worshiping online with us, that we may be delivered from hardness of heart, love one another as Christ has loved us, and show forth your glory in all that we do. Lord, in your mercy, for the peace of the world, that a spirit of respect and forbearance may grow among nations and people, for those in positions of authority, especially the presidents of the United States of America and Nigeria, and all others in positions of public trust all over the world, that they may serve justice and promote the dignity and freedom of every person. Lord, in your mercy. Let us pray for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on these your servants. Ojebika Kingsley, Ihama Chinyere, Matthew Oleka, Ihama Emmanuel, Ijama Nyawo, Chimezo Amadi, Henrietta Azubike, Ingazi Okano, Chimeziem Okeke, Uzamaka Wokolo, Thelma Osachukwu, Ngozi Achiko, and Shima Uneze. As they begin another year in their lives this week, grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. We pray also for those celebrating their marriage anniversaries this week. We pray especially for Martin and Chinedu Ahalate, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy. Hear our prayers for those who are sick. Comfort and heal all those who suffer in body, mind, or spirit, especially Georgina Wadigo, Charles Wadigo, Ngozi Okezie, Adeline Anamalechi, Georgina Wogu, Jesse Wosu, Christopher Wachuku, Donald Wosu, Kingsley Obanibe, Kate Oliibo, Joyce Ukwani, Magnus Chimezium, Christian Wongpo, Comfort Ewejire, Tinyere Anyawo, Chidima Wosu Schaefer, Rebecca Owobiko, Chinoyerem Ejike, Angelina Okere, Dike Mezi, Bibian Ejeziafor, Leonard Enendu, Christy Ebezin, Lionel Walton, Uloma Wogu, Georgina Igwim, Chama Okeke, and Chigozie Uwandu. Give them courage and hope in their troubles, and bring the joy of your salvation. Lord, in your mercy. Let us pray especially for the families of those who have died in the faith of Christ. We pray for Mrs. Regina Gold Njoku, Joseph Wamara, Reggie Udahiri. We commend to your mercy the families of all who have died, those listed and those we may know,
to the faith of Christ, that your will for them may be fulfilled, that we may share with all your saints in your eternal kingdom. Lord, in your mercy. O God, our heavenly Father, whose glory fills the whole creation, whose presence we find wherever we go, preserve those who have traveled or will travel, and especially those members of our congregation. Surround them with your loving care. Protect them from every danger, and bring them in safety to their journey's end. God, in your mercy. As our faces are different, so are our individual and family needs. The Lord's supply of our needs is often dependent upon our asking. There are many needs that are not met in our lives for the simple reason that we do not pray. No matter how challenging they are, it is only as we ask that we receive. And time again, we do not receive for the simple reason that we do not ask. Let us bring our needs to the throne of grace, where the Lord will delight to hear and answer our prayers. The Lord encourages us to pray for our daily needs. He is anxious that we should prove his sufficiency and gain his help in every situation of our need. Our God is a liberal, bountiful God, as he guarantees to meet our need and not our wants. He always gives more than we need and always gives what is best for us. Let us therefore come humbly before him with our needs, to trust him to meet our needs. Lord, in your mercy, Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, that when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayers in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ, our Lord. Amen. Christ. Christ bụ udo nke anyị. Ụmụ nwoke anyị na Chineke dịrị n'udo. Ya mere ka anyị keleta n'ibe anyị ekele nke udo. Abụ anyị ga-eji n'aka ihe onyinye anyị abụ 128 hymn for offertory 128.
2023. Onye a gọziri agọzi ka ị bụ, onye nwe anyị Chineke nke ị na-ekere eke, site n'obi ọma gị anyị nwere achịcha nke anyị nye, nke ala mepụtara, aka mmadụ wee mekwa ya, ọ ga-abụrụ anyị achịcha nke ndụ. Onye a gọziri agọzi ka Chineke bụ, ruo mgbe ebighị ebi. Amen. Onye a gọziri agọzi ka ị bụ, onye nwe anyị Chineke nke ị na-ekere eke site n'obi ọma gị anyị nwere mmanya nke anyị nye, mkpụrụ nke osisi vaịn nakwa ọlụ aka mmadụ. Ọ ga-abụrụ anyị ihe ọṅụṅụ nke mmụọ. Onye a gọziri agọzi ka Chineke bụ, wee ruo mgbe ebighị ebi. Amen. Onye nwe anyị nọnyere unu, Ka ọ nọnyekwara gị. bulite n'obi unu, Anyị ebulitela anyị onye nwe ka anyị nye onye anyị Chineke ekele. O ziri ezi na anyị ekele otuto. O ziri ezi n'ezie, ọ bụkwa ọlụ anyị n'ọnwa anyị nye gị ekele n'otuto mgbe niile. N'ebe niile nna dị nsọ eze nke eluigwe, Chineke nke pụrụ ihe nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst na n'otu ọkpara gị bụ onye nwe anyị, ịnụ obe okwu gị ahụ dị ndụ, isite n'aka ya ka ihe niile na mbụ, mekwa n'oyi nke gị, isite n'aka ya mee ka anyị pụọ n'oru nke mmehie, ebe i mere ka mmụọ ya nọdịrị mmadụ, mekwa ka ọ nwụọ ọnwụ n'elu obe, i mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu, ka ọ nọ n'aka nri gị n'ebe kachasị elu, isite n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Ya mere, anyị na ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usu niile nke eluigwe na-ekwusa aha ukwu gị dị ebube na-eto gị mgbe niile na-asị, nara otuto anyị na nke eluigwe site n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-esi iji okwu ya na-ebekwa ihe nke onye n'iwu, kwee ka site n'ike nke mmụọ nsọ gị ihe onyinye achịcha na mmanya vaịn ndị a bụrụ anyị arụ na ọbara ya ezie, onye nara achịcha n'otu abalị ahụ karị n'aka ndị ire ya wenye gị ekele, ọnyawa ya wenye ndị na-eso ụzọ ya sị, naranụ rikwa, nke a bụ arụ m ka anyị n'ihi unu, emenụ nke a ka unu wee na-echeta m. Mgbe ha rụsịrị ya nsọ, ṅụrakwa iko n'otu aka ahụ, onye ha sị unu na-enwe n'ime nke a bụ ọbara nke ọgba ndụ ọhụụ, ka a na-awụsị ya n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọlụrụ ga-aṅụ ya ka unu wee na-echeta m. Ya mere, anyị na-ekwusi omi nke okwukwe. Ya mere, nna nke eluigwe, anyị na-eche aja oji onwe ya chụọ n'elu obe, na-ekwusakwa mbilite n'onwe ya dị ike na nrigo n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ na ebube. Anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu aja ahụ zuru oke, na site n'aka ya bụ nnukwu onye isi nchụaja anyị, aja ekele na otuto anyị nke a, mgbe anyị na-eri na-akwụ ihe onye ndị a dị nsọ n'ire ebe nsọ gị, menwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị. Kunye n'ime anyị mmụọ ịhụnanya gị, jikọta anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị, site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị na-eguzo n'iru gị
n'ụwa na n'eluigwe, na-akpọ isi ala nye gị, nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile na ike niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Amen. Page 29. N'arụ Kraịst. Ọ bụ ezie na anyị ọtụtụ, anyị bụ otu arụ, n'ihi na anyị niile na-eketa oke n'otu achịcha ahụ. Nwa atụrụ Chineke, ị na-ebu mmehie nke ụwa a. Meere anyị ebere. Nwa atụrụ Chineke, ị na-ebu mmehie nke ụwa a. Meere anyị ebere. Nwa atụrụ Chineke, ị na-ebu mmehie nke ụwa a. Nye anyị udo gị. Page 30. Were n'okwukwe bịaruo nso, nararụ nke onye nwe anyị Jizọs Kraịst, nke onye n'ihi unu, na ọbara ya nke ọwụsị n'ihi unu, rie nụ ṅụkwanụ, na-echeta n'ọnwụ n'ihi unu, were na ya merụ n'obi unu site n'okwukwe ya na ikele ekele. Abu 176. Abu 176. Abu 176.
page 33. Nna nke mmadụ niile, anyị na-ege ekele n'otuto onye na mgbe anyị ka nọ n'ebe dị anya izitere n'ime ọkpara gị wee kpọlata anyị n'ụlọ site n'ịnwụdịkwa ndụ ọzọ. Ọ kụwara ya mara mekwara ọnụ ụzọ ahụ nke na-eduba n'otuto kwee ka anyị na-ebu ndị keta na-arụ Kraịst soro ya dị ndụ nke mbilite n'ọnwụ ya, ka anyị na-ebu ndị na-aṅụ n'ime iku ya wetara ndị ọzọ ndụ, ka anyị na ụmụ gị niile wee nwere onwe anyị, ka ndị bi n'ụwa dum dị ndụ naanị ịtụ aha gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ugbu a dịka anyị si eme, anyị ga-ewere ihe onyinye anyị bịa n'iru Chineke anyị gbara ya egwu, kọrọ ya nkwa. Ugbu a ka anyị mee otu ahụ dịka anyị si eme. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Ezi Chineke dị mma, ide na n'ụbọchị taa. Ezi Chineke dị mma, ide na n'ụbọchị taa. Ezi Chineke dị mma, ide na n'ụbọchị Amen.
Amen. Ka anyị kpere Chineke. Rara ije ozi gị n'ime izu a. N'ọnwa ọhụrụ a na n'ime afọ ọhụrụ a tinye n'aka Chineke. Rara ezinụlọ gị, ụmụ gị, ụmụnne gị, ikwu gị na ibe gị, di gị na nwunye gị tinye n'aka Chineke. Ihe tiri agụ n'ọnụ, onye ga-anapụ ya. Commit your ways into the hands of God. Pray that the Lord will go before you, the Lord will go with you, the Lord will go behind you. He has promised to melt the iron and to cut into pieces the bars. Pray that this year will be a year of congratulation. No matter what they say, no matter what they do, what the Lord has said is permanent. Our prayers are in Jesus' mighty name. Amen. Father, we thank you because you are God. You are the Almighty. Thank you for your word is true. Lord, as you are giving us a new name, yes, a new gift, a new unction for the year 2024. Oh Lord, we surrender to you. Be everything in everything for us. Be our guide and our guardian. Be our strong tower. Be our strength. Be our Ebenezer. Lord, forth in your name we go. Our daily labor to pursue. The only thee we will know and the only thee we will serve. 2024. Father, we pray that your grace will be sufficient for us in Jesus' mighty name. Amen. Thank you for our family members. Thank you for our dear ones. Thank you for those that traveled. Thank you for our Venerable Esono. Thank you for our Chairman Kelechi. And thank you for all that traveled. Thank you for your favor upon them. Lord, yes, they will come back this year in peace. In Jesus' name, amen. Receive all glory. May this week be a week of favor, week of joy, week of testimony, week of happiness. May everything around us, Lord, turn for good. Through Jesus Christ, our Lord. Amen. Unto God's mighty hand I commit you and all that concerns you. May the Lord be gracious unto you. May the Lord be everything in everything. The peace of God, who passes all understanding, keep your hearts and minds in the knowledge and love of God and of his Son, Jesus Christ, our Lord, and the blessings of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be with you and remain with you now and always. About 306. Please,
We have one or two announcements here to make. If you want your pledge envelopes to be sent to you, please go to the entrance and sign the pledge form there at entrance. Also, you can equally go online for your pledge envelopes for the 2024. Okay? Thank you. Last verse. Imena onye nwe anyị Chineke n'ezi nnọnyere gị n'ofufe nke a onye nwe anyị na-alụ ugbu a duru anyị jee njem anyị niile n'udo gọzie ọlụ aka anyị niile gọzie ije ozi anyị niile wee ka mgbe izu a ga-abịa na nchịkọ ka anyị lọghachikwa azụ n'ọṅụ na obi ụtọ ịbịa kelee gị n'ihi ekpere ịzara na ihe ọma niile i mere anyị na nrọ ekele ebe ị ga-anara aja ndị a dịka aja dị ndụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu.